ndị na-esu anyị imi ihe anyị na-eme adịghị mma ndị osu imi akọkwala ha ihe a na-eme adịkwara mma ndị na-amụ anyị amụ anyị ga-agba Igbo ndị ọma ọnụ m na-ekene unu ana m abata tata n'ihe ọmụmụ Igbo anyị nke si n'Igbo Amaka TV wee na-abịalụ gị ọ ka bụkwado unu nwaanyị Ngozi Mmadụ onye nkụzi Igbo gị n'Igbo Amaka TV Igbo niile asị nke ha n'ọzọ na Igbo gọstala anyị mma ise tata anyị ga-agazi n'iru n'ebe kwụsị n'izu gara aga bụ ịkpọ nri dị iche iche anyị gasịrị na Igbo nya na ihe dị iche iche eji esipụtagasị maka na ọ bụrụ ọsọsọ na Igbo nwere nri kama na ịbịa na nri Igbo ofu nri na Igbo ị nwere ike iji esipụta ihe ise maọbụ iri maọbụ karịa nya bụ na nna anụ ndị a na-asị na Igbo nwere nri ana m aga echebe ebee ka azụkwalụ ndị nka maka na ọ bụrụ na ị toro n'ala Igbo anyị ị marụ na abịa na nri na Igbo gbara fest n'izu gara aga anyị bịabịa kpọba ihe dị ka agwa bụ beans nye na ihe dị iche iche eji esipụtagasị o nwezikwara ndị ọzọ ndị anyị kpọrọ nya bụ n'izu a anyị ga-ebido n'ebe anyị kwụsịrị na-egbughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ihe ọmụmụ anyị nke tata ka anyị bido ọna bụ ndị Igbo anyị na-amasị m nke ukwuu ọna ebe ị ga na-afụ ya bụ na mpaghara Imo steeti na Abia steeti ọ bụ ndị abụ ndị na-akọ ọna kọti ọfụma ndị anamụ anyị na-akọ ji mana anyị anara aka ọna dịka ji mana ọ na-abụrụ ji maka na anara ejigasị eme ihe ndị ejiji eme anara asụ ya asụ anara eyi ya eya ịbịa na ọna otu efuli otu a ka ị ga-esi wee lie ya iwelu ya witi nnu na mmanụ na ose nri agba na ọna na-afịa arụ oyiye nya bụ na ọ dịrọ ka ji ọya bụ itinye n'ọkụ ọ bụrụ na isicha na ọya na onwe ndị na-ebugharị ọ bụrụ biznes ha nya bụ na ọ bụrụ na ị chọọ ije n'ime ahịa inwe ike fụọ ọna igolie ilie nye ọ bụrụ na ilibere nya bụ nri biko jisi ike ka ilie ya na nya bụ nri na-ama mma anyị na-akwalite n'ihe anyị maka na nke anyị bụ nke anyị anyị na-akwalite n'ihe anyị maka na nke anyị bụ nke anyị Igbo amaka Igbo atọka Igbo amaka hey Igbo atọka taa anyị abatagozinu n'eze nni e nwere n'ala Igbo nya bụ n'ojinu ịbịa n'ugbo ji otu a ka ọ na-esi adị vidiyo anụ wechitegolu m ugbo ji nna m maka na ịbịa n'ugbo ji nna m otu efuli ya kịta otu a ka ọ na-esi adị ya bụ na ịbịa n'ebe a kọrọ ji otu a ka ọ na-esi eme gịnị otu a ka ọ na-esi adị oge a ga-abụzini anụ onye ọba bịa nwee n'ọbanụ eji amalụ n'ụdị ji otu a ka ọba nna m na-adị ọba nna m na-adị ebube maka na ọ kọtara ọnụ ya n'ọrụ ugbo ihe m ji tinye vidiyo nke anụnwa kịta bụ maka na ọ chetara m ọnwụ nna m oge nna m nwụrụ ji egwu pụtara na ana bụ onye fuyo na-eti mkpu ifuru otu a nke a dị kịta otu a ka ọ dị gịnị ka eji sikwanụ ji eme a na-asụ n'ji asụ were na amela ụtara jinụ nya bụ nne jinụ ị nwere ihe na-eli n'ofe dị iche iche o nwere ofe ihere eji nwanne iji wee lie kedụkwa ihe ọzọ a na-esi ji esi ihe a bụ nnọọ very easy food ị nwere ike imenwu n'ala Igbo anyị isie ji witi mmanụ na ose na nnu ị na-eli chọsịkwa itinye mkpa akwụkwọ dịka onye nke si eme a na-arụ ji arụ nya bụrụ stadium ifu ka onye a si wee mee ya onwe ndị jikwa eme biznes ya bụkwa biznes my model a na-eye ji eye ifu ka onye nke si wee hazicha nke ya ibe ntinyekwuo ya nwa azụ na ha n'akụkụ ihe niile ahụrụ na dachi nke a sonụnụ nke a bụ ji mmanụ esili porridge nya bụ nke a na-akpọ porridge yam nke a kịta bụ ji awaị ụfọdụ na-akpọ ya ji awaị ụfọdụ na-akpọ ya ji mmiri ọkụ ya bụ ji nwaanyị mụrụ nwa ị na-eli na ị na-ekuda maka na ose na-ede ose na-adị ọfụma nke a bụ ji akwụkwọ ịfụgo ka esi nwere akwụkwọ wee mee gịnị wee gwọgbuo onye vitamin wee zuo n'okene ya bụ ilisie nye ọ dị nutrient ị na-achọ inwetasie nye abịa na ji ị ga-afụ ji dị iche iche enwere ji abana kwụ na anụ na nwere ihe mere abana ka ọ ghọọ gịnị ka ọ ghọọ nri ya bụ na ịbịa na ji na enwekwara ji abana anara asụ ya asụ anara isi enye ilie enye enwezikwa a na-akwọsịkwa ya kwụnweli eme ihe dị ka akara nya bụ na a na-ejikwa abana eme ihe dị ka akara mmamụ na-emie weti ji abana kịta anyị abanyetegozinu n'ede bụ na ịgụcha ji mee gịnị ego ede ọ dị ka di na nwunye
otu a ka ede si adị ma ọ bụrụ na ịkọ ọnya oge ị ga-abụpụta ya ọ dịzi otu a gwa m ihe gba aka baa na ọ pụtaba ọchịla ụmụ ọ bụrụ na ede nọ abịa na ede enwere ede bụ ji nke ị na-afụ kịta bụ ede bụ ji a na-eli a na-asụ ya asụ eji eme ihe niile eji ji eme nke a kịta bụ nya bụ ede ụlị ndị na-esi n'ofe onugbu ndị na-esi ofe ihe eji alụ ofe otu a ka ọ na-adị abịa na ede bụ ji otu a ka ị ga-esi welie nye ịchọọ inweli nya na mmanụ na nnu na ose iwelilie nye very simple easy to make a na-asụ na ede asụ ịsụ ọnya ọghọ ọnụ taranụ ọghọ ọnụ nninu iwe nweli elisi ofe akwụkwọ otu anụnwa nya bụ nne na-ama mma nya bụ ọ bụrụ na ịchọọ ịsụ ede asụ a na-amịkpọ ede amịkpọ nya bụ ọ bụrụ na ị na-anụ ndị Nsụka maọbụ ndị Enugu steeti na-ekwu maka aghara ede amịla amị socha na ihe eji ede echekpọrọ ka eji eme ya efuko onye nke si hazie nke ya efuko onye nke si wee hazie nke ya with a lot of vegetables kịta anyị abatago na ogede bụ nya bụ plantain ọ bụrụ na ị bịa n'ebe a kọrọ ogede nya bụ ya plantain plantation otu a ka o si adị ifo ka erine si wee ma mma mgbe ọ ga-ebidozi mmewa otu a ka ọ na-esi adị ọ mechazie wee mee gịnị o wee ka ọ kazie gịnị ka eji eme a na-eli n'eduru very easy isie plantain ịgwọkọ ihe ndị ọzọ ị ga-eji wee lie ya efunuko onye ka si wee mụọ ose na yabasị onwelie na-elie a na-eyenụ plantain eyenụ ndị na-aṅụ akamụ eji aṅụ akamụ ndị na-eli jollof rice eji eli jollof rice ịchọkwa ị na-atụ ya otu a ha ncha bụ sọ mma nke a bụ nya bụ nke a na-akpọ plantain cheese nke a plantain na-achara acha eyele eye ị na-atụ ọ na-eme gịnị ọ na-ada chokorom nke a bụ roasted plantain arụrụ arụ ya biznes nne m bifo efu ka o si wee mesie ya ịbụtụ efu ya kịta nwere ihe ị gara eji enwe ụgwọ ma ụgba ma ndị ọzọ nke a bụ plantain porridge ifu ka esi wee hazisie ya tie ya ụmụ vegetables ihe niile eme gịnị enwee dabanụ n'anya ya nke a bụ ogede ya na agwa nya bụ plantain and beans nwere ndị na-eli in fact 2 days ago ihe anụnwa ka m lele abịakwa nke anụnwa bụ nya bụ ogede na ji ogede na agwa nya bụ inwele plantain na inwele esi agwa efu ka onye nke a si wee hazie nke ya ndị na-eme n'oyibo nụ ndị ji ego wite akwa ihe kpọsịa ihe niile onwe na-adaba kịta ndị dị iche iche na-apụtazi o nweziri ndị na-eli n'ogede nya na ọpapa bụ nya bụ granọt ndị obulu iliche ya otu tacha ya otu a ị na-aṅụ sọ mmiri a na-asụ ogede asụ nweli emeli nni nweli emeli fufu inweli otu a ndị na-achọ iluzu weight ndị na-achọrọ ibu ndị chọọ ka afọ ha dị flat ị na-ele n'elu anyị abatago na nduku sokwe n'otu nni ndị anyị nwere n'ala Igbo ndị anamụ anyị na-akị ebe ọ pụrụ iche ịbịa na nduku enwegasịrị agwa dị iche iche nya bụ colors ifuru ka different colors ya si nwee dị a na ịbịa n'ebe akpụsara nduku ya dịka na ose ha otu a ka ị ga-esi fụsị anya enwe debe a na-eye nduku eye a na-eji aṅụ ndị na-eme breakfast maọbụ gịnị enweli enweme gịnị wee megasị anya nke a kịta bụ ị nwere ike itinye n'ovunu gị onweme gịnị osigbuolu gị a Igbo ndị ọma ebe a ka ihe ọmụma nke taa ga-abịa n'isi njedebe ama m n'ihe oriri niile ndị a kpọrọ rili gbado gị ọ bụrụ na o nwere nke na-eliboro biko jisi ike ka ijeje lie ya jelie ya gị gbalụ ka o si atọ maka na ihe oriri niile ndị a ha ncha na-atọ ụtọ ọ bụgodị na ọsọsọ ji mmanụ ka ilili ọ na-atọ ezigbo ụtọ nya bụ jisi ike onwe nke na-eliboro ka ijeje lie ya ma chetakwa na ozi a ga na-abịalụ gị kwa ụbọchị Mondays ọbụla nya na ụbọchị Fridays nya bụ n'oge na-adịghị anya bụ ụbọchị Friday na-abịa abịa ị ga-afụkwa n'oge nga nọkwa ebe a na-ewepụtala anyị ihe ọmụmụ Igbo anyị ga-ebidokwa n'ebe anyị kwụsịrị tata biko ọ bụrụ na o nwere nke ọ dị gị ka na-emechitere maọbụ nke nna kpọtara biko mee ka mmalụ na-egbughị oge ọbụla daalụnụ echefukwene ịbịanyela anyị aka ma kesaa ozi anụnwa ọ bụrụ na ihe a na-eme masịrị gị kụbanye nke ndị oyibo kpọrọ like ma kesaa ozi a ka olu ndị Igbo ndị ọzọ aka na ọdụrụ mma ndị be anyị ga-emesịa anụ